ekele gị bụ nwanne m na-afọ iri mara isi ike wara gị ọjị ịghọtala ike nke onwe gị ịmakwa na ọ bara uru mmadụ ịghọta ike onwe ya ịmakwa na mmadụ ịghọta ike onwe ya bara ezigbote uru na onye ọbụla bụ onye Igbo na-eme ihe mmụọ mmadụ ịghọta ike onwe ya dị ezigbote mkpa ya mere nwanne m na-afọ iru m ama m na ịghọtagokwa ike nke onwe gị ekene gị nwanne m ọ bụ na tata bizi gị bụ ife iru m ma ọ bụ ịnụ olu m onye ifuru iru ya na onye nụrụ olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche amụma bụ afa m dibịa nwaanyị ka m bụ eji m okwu ọnụ mmiri na ihe dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na ị na-esonyere m ana m agọrọ gị ọfọ mbido izu wee sị na ife ọma ga-emere gị ọnwa abụọ ọnwa Febụwarị ga-abụ ọnwa ọma wee nyere gị ife ọbụla bụ ife ike sote ọnwa Febụwarị na ọ gaghị afụ gị ife ọbụla bụ ọnwụnwa ọ gaghị afụ gị ihe ọbụla bụ ife ụkọ ọ gaghị afụ gị ụbịam ọ gaghị afụ gị ọya ọ gaghị afụ gị ana m agọrọ gị ọfọ wee sichaa okike aja na ikuku na mmiri ga-enye gị ndụ wee were arụ isi ike chọọ gị mma n'oge enyekwa gị ọganihu n'oge enyekwa gị ego ihe eji wee nyere ndụ gị aka n'oge enyekwa gị ike nye gị ebube ike ihe eji wee mee ụwa gị ebube ị ga-eji wee merue ndị iro gị nke ndị iro gị ga-eji wee na-atụ gị egwu maka na ebube agụ na-eche agụ nya bụ ọfọ nna agọrọ gị wee sị na ọ ga-adịrị gị na mma ihe ọma ga-emere gị ihe ọbụla bụ oke nketa ihe ọjọọ sote ọnwa Febụwarị gị bụ nwanne m na-esonyere m ị gaghị eketi ya dịka ị na-aṅụ mmiri na-eji mmiri na-asa ahụ na-eri ihe eji mmiri si n'obodo ọbụla ị nọ okwu ọnụ m ga-adị ire n'isi gị ekwuru m sị na ọ ga-adịrị gị na mma ọnwa Febụwarị a na ị ga-enwe obi aṅụrị ọnwa Febụwarị a na ihe niile abụ ihe niile ị na-agbagharị otu ihe esi wee nweta ya dịka ị tụkwasịrị obi na chi gị wee kwenye ike nke dị n'elu ike dị n'ala ike dị n'ikwu ike dị na mmiri a sị m na mmụọ ga-emere gị ọchịchọ obi gị na-abụghị ihe ọjọọ ka a sị gị n'isi gị ya mezuo ise ịga n'iru n'isiokwu anyị banyere mmadụ ịghọta ike onwe ya nwanne m nwoke agwara m unu na mbido si unu na ọ bụrụ ihe niile ka dibịa ga-emere gị ghọta ike onwe gị na ọ bara ezigbote uru mmadụ ịghọta ike onwe ya bụ mmadụ na chi ya ede na mma iji chi gị wee mere onye isi na ndụ gị tupu ị na-eme ihe ọbụla ị na-eme gị na mmadụ na-eme gwachi gị onye jebe gwa mmadụ ebe ọ na-aga ọ batasị ya nnọọ ihe ọbụla ị na-eme gwachi gị achọkwara m ime ihe dị na chi m ọ ga-agazikwara m ọ bụ na ọ gaghị agaziri m ekwa ka m mara ọ bụrụ ichebe mgbe ị ga-anụ olu ị nwere ike ịya ha n'olu ikwu okwu ige ntị ịgwachi gị okwu ige ntị mgbe ụfọdụ ọ na-esi n'ọnụ mmadụ na-ekwu okwu mgbe ụfọdụ ọ na-esikwa na akọ na uche gị n'obi gị gwa gị okwu mana ọ maka na obi gị jupụtara na nsogbu ụwa ya amazi mgbe mmụọ gbaziri gị ụzọ ghọta ike nke onwe gị nwanne m ịghọta ike nke onwe gị bụ ịmara ihe ị ga-eme n'oge ị kwesịrị ime ya ọ bụrụ na o nwere ihe bịara n'ụzọ gị kịta ya echebe mgbe ị kpọrọ dibịa iji aka gị wee cheta na ị ga-agọ mmụọ cheta na ị ga-akpọkwu chi gị ọ gbajie dọrọ mmadụ ọkpọkwuo chi ya mara ka ị esi wee na-agwa chi gị okwu mụta ịgọ mmụọ ma ọ bụrụ na ị mụtabeghị ịgọ mmụọ ọ bara ezigbote uru ị na-akọ ha na mmụọ gị na chi ga-adịrị na mma ịchụ aja dị na chi n'ụwa ọ dị ezigbote mkpa aja dị na chi n'ụwa dị ka ebe e mere mmadụ baptizim anya bụ ife ọbụla bụ ife soro gị bịa ụwa bụ ihe onye n'ọbụ ụwa metere ezughị oke ya niile mgbe a na-achụrụ gị aja ka a na-ekopụrụ gị ya iwe nwezi ụwa ọfụ bidozie gwabazie mmụọ gị okwu ikpota aja na-akwu okwu anya anụ onu gị iji mmiri kwuo okwu mmiri anụ onu gị iji ikuku nye abụ insensị ma ọ bụ izugharaghala nkwụ ka ị miere wee si na anwụrụ ọkụ na-ezipụ ozi anụ onu gị inedo anya n'anyanwụ kwuo okwu anụ onu gị ime ihe kandụl anụ onu gị ijegodo na mmiri anya anụ onu gị ọ bara ezigbote uru nwanne m ọ bụrụ gị na chi gị gịnị ya dịrọ na mma imebeghị baptizim ndị ọdịnala dịka m kọwara kịta bụ mmadụ ịchụ aja chi n'ụwa ya imebeghị ya ọfịazie gị arụ iwe kpota ije aja na wee kọmandị wa pawa onye ga-anụ onu gị onye ma gị ga-anụ onu gị ghọta ike nke onwe gị na ọ bara uru ka ị mara ihe ị kwesịrị iji aka gị na-emere onwe gị n'oge ị kwesịrị imere ya ọ gbajuru dọrọ na ndụ gị ị mara ihe ị ga-eme mgbe ị kwesịrị ime ya o nwere mgbe ọ ga-eru ọ bụrụ na akwa ka ị eji ekwu okwu iji akwakwu okwu ikwụsị okwu jee pịawa akwa ahụ ọ bụrụ na egote nwata ntị ọkụkọ ikwụsị okwu iji akụchasị arụ gị tụpụ maka ịmarago ihe ị ga-eme ịmarago ka esi agọ mmụọ ọ bụrụ ife ihe eji akị bekee ekwu okwu iji akị bekee ekwụsị okwu ifichasị arụ gị pụọ n'ụzọ etiwa ya ọ bụrụ ihe eji wee kwuo okwu iji ego kwuo okwu ikwụsị okwu ịpụọ n'ụzọ tụpụ ya onye ọbụla mmadụ aghọtaghị ike nke onwe ya ma ọ bụgodo iri nọ ịnọ ana anyị bụ ana Igbo ebe ihe egote nwa ọkụkọ wee gbuwere chi gị maka na ọ dịkwa mkpa na mmadụ ya na-eburu chi ya anụ ọ dị ezigbote mkpa ọ bụrụ na ị kwenyere n'usoro omenala na ị na-eme omenala na ị na-eme ọdịnala mara na ị ga na-eburu chi gị anụ anyị kwenyere na ịchụ aja anyị na-achụ ụba aja ihe ọbara
nke anyị ji enye chi anyị na mmụọ anyị ike ka ha nwee ike ịdị na-arụrụ anyị ọrụ maka na ọbara ka mmụọ ji eke ike ọbara ka anyị ji akpọbata mmụọ n'ụwa mmadụ onwe ike inyere anyị aka mee ihe ọbụla bụ ife anyị chọrọ ime ya bụ ọ dị ezigbote mkpa nwanne m na ihe na-egbu ife ọbara otu abanyere 2025 dịka ọgụgụ nwa bekee si wee dị ọtụtụ n'ime anyị nkịta sị na ha bụ ndị omenala nzu ka unu na-ama edo ọjị ka unu na-ata na-anwụsọ kaikai unu ama ya na mmadụ ya eweta nwa ọkụkọ wee ji wee kwubie okwu wee kpọkwuo chi ya n'ụwa ya ebe ọbụla ọ nọ ya bịa dị ya oke ihe nwere ọbara ka ọ nwere ike iwepụrụ ya ihe ọbụla bụ ife ike wepụrụ ya ọnwụ wepụrụ ya gba mbọ agbataghị ihe unu ama na ọ dị mkpa na mmadụ ya achụ udere aja na 2025 a mana anyị chọrọ ka omenala gọzie anyị chọrọ ka chi ala Igbo gọzie anyị chọrọ ka mmụọ gọzie anyị mana anyị achọghị dị inye mmụọ cha n'otu abanyere 2025 na ị ga-achụ aja maka ọdịmma gị na ọganihu gị na ị ga-achụ aja ka ihe ọma nwee ike ịdị na-emere gị ka ị na-achụ aja ị nọkwa n'akara aka gị ọtụtụ n'ime anyị ketara ịchụ aja ha nọ n'akara ụwa ha emesịa ọ dị ka mmụọ adị aza gị sisi ndị achụ aja na enwebeghị ihe m fụrụ kedu ife ị na-arụ ọ bụkwa akara aka gị ị chọrọ ihe ọma ga-abịara gị ebe na-abụrụ akara aka gị ebe ihe ọma ga-anọ wee bịara gị ma ị nọ n'akara aka gị ịfụ na ụzọ ya ga-adị ka ụzọ mmiri o mepe ha ọ ga-adị ka ụzọ mmiri onwe nata ihe ga-eme ka ochie nke pụtara na agbụrụ enweghị ike ịgwụ gị ma ọ bụrụ na ị nọ n'ụzọ akara ụwa gị akara ụwa gị bụrụzi ọgaranya ịfụ na ị nọrọzie na ya ọgaranya na-abịa ka ị esi wee bụrụ ọgaranya ya ha ama hapụzie na onye ọbụla na-amanye onwe ya ebe ọgaranya bụ nwe ndị ọ dị n'akara ụwa ha na ị na-azụ ahịa pụtara na ị ya abụ ọgaranya na ị ya arụ ụlọ na ị ya anya moto na ị na-arụ ọrụ aka apụtara na ị ya abụ ọgaranya na ị ya arụ ụlọ na ị ya agba moto na ị na-eme dibịa apụtara na ị ya abụ ọgaranya na ị ya arụ ụlọ na ị ya agba ọ bụrụ iwu mana ị ya na-eriju afọ maka na akara aka gị ga na-enye gị n'ihe na-eri na-egbonwuru gị mkpa gị mana ọ bụrụ mkpa gị niile maka na ọ nwere ndị wụ na ihe bụ mkpa ha taa abụrụdị ihe kwesịrị ka ha tinye godo dịka ihe izizi ya mere nwanne m mmadụ ịghọta ike onwe ya bara ezigbote uru ọta ike nke onwe gị ka ụwa tọọ gị ụtọ ọta ike nke onwe gị ka ị nọ n'ụwa n'obi aṅụrị